Emume International Youth Day bụ nke a na-eri oriri ya kwa abalị 12 nke Ọgọst n'afọ ọbụla. Ọ bụ ụbọchị United Nations wepụtara iji wee akwanyere ndị ntorobịa ugwu maka ọlụ dị iche iche na elele dị iche iche ha nwere maka ọdịmma obodo n'akụkụ ụwa niile. Emmanuel Okonkwo ga-akọlụlụ anyị akọ maka ụbọchị a n'isi. Bụ ụbọchị icheta ndị ntorobịa n'ụwa niile gbaa gburugburu bụ nke ndị United Nations General Assembly mere ka ọ bụziara ihe a na-echeta kwa afọ ọbụla na ọ bụ na ọnwa Ọgọst agba mkpụrụ ụbọchị 12 ebinyere aka na ya bụ ihe mmemme na mkpụrụ ụbọchị 17 nke ọnwa Disemba 1999 ka ọ na-ekwu okwu banyere ya bụ ihe mmemme. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Onyekachukwu Ibezim kọwara nnọọ na ndị ntorobịa dị ezigbo mkpa n'ihe banyere iwulite na mmepe obodo ọbụla gbaa gburugburu ma too ndị otu United Nations maka iwepụta ya bụ ọmarịcha ụbọchị iji wee cheta ọrụ dị iche iche nakwazi ịgba mbọ dị iche iche ndị ntorobịa na-agba iji wee wulite ma chekwaa obodo ha dị iche iche, ebe ọ kọrọ na ndị ntorobịa na-agaghị ewezuga ha n'ihe gbasara agamniru nakwazi mmepe obodo ọbụla. Osote aka na-achị steeti a weziri ya bụ ohere wee kọwaa ọ bụ n'ihi ya bụ uru ndị ntorobịa bara na mmepe na mwulite ọnọdụ obodo ọbụla bụ ihe kpaliri mmụọ Gọvanọ Chukwuma Soludo iji wee wepụta amụma dị iche iche iji wee nyere ndị ntorobịa aka na steeti a ma mee ka ha bụ ndị ga-akwụrụ onwe ha bụrụ ndị eji okwu ha agba izu na ndị nwere ego na mpaghara niile nke Naịjirịa ma kpọkuzie ndị ntorobịa ka ha bụ ndị ga-etinye anya na ya bụ ohere ọma dị iche iche ọchịchị ọkammụta Chukwuma Soludo na-enye ha iji wee baara onwe ha uru ma mee ka ọnụ ọchị waa ezinụlọ ha dị iche iche nakwazi obodo ha gbaa gburugburu. N'ịtụnye uche nke ha, otu onye eji okwu ya agba izu n'obodo Ọka bụ ọzọ Ọchịije Mọdịlịmụ ogboyo nke Amaọbịa bụ ọzọ Samuel Nwekodo kenere nnọọ ndị otu United Nations maka ya bụ ọmalịcha amụma ha wepụtara iji wee kwanyere ndị ntorobịa ugwu pụrụ iche ma kpọkue ndị ntorobịa ka ha jiri ụbọchị a wee neba anya na ndụ ha na-ebi nakwazi akparamagwa ha na-akpa iji wee maa ka ya bụ akparamagwa enwere ike ime ka ha bụ ndị ga-enweta ebumnobi ha n'ụwa. N'ịtụnye uche nke ha, onye ji ọkwa Youth Chairman nke Amaọbịa bụ Comrade Elochukwu Nwalụsị nakwazi onye ji ọkwa Anambra State Chairman nke Youth Wing Christian Association of Nigeria UWICAN bụ Engineer Ekene Azụka kpọkwuru ndị ọnụ na-elu n'okwu ka ha bụ ndị ga-enye ndị ntorobịa ohere ịnọchi n'ọkwa ọchịchị dị iche iche ma n'ihe gbasara ihe politiks nakwazi alaka ọchịchị ndị ọzọ, ebe ha kọwara ihe ndị a dịka nke ga-enye ndị ntorobịa ohere igosi ọnatarachi ha nakwazi ihe ha nwere ike ime ịhụ na obodo na-aga n'iru, ebe ha kpọkụziri ndị ntorobịa nwere ohere ịchị ọchịchị n'ọkwa dị iche iche ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịtụnye ụtụ nke ha ịhụ na ha gosipụtara mba ụwa ihe ndị ntorobịa nwere ike ime na ọ bụ na enye ha ohere echi. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.